Ụmụnne m, anyị ka nọkwa na ya bụ ahịa Ogbete Enugu ma o nwere odogwu mụ na ya kwụ ebe a bụ dịka m si ahụ ya, ọ bụ onye na-azụ ahịa n'ahịa a. Ka anyị na ya nwee mkparịta ụka ka anyị mara ihe na-eme tata na ka o si ghọta ya bụ ihe. Maazị, ekelekwa m. Good afternoon. Good afternoon, my brother. Ọ dị mma, kelee ndị Igbo ndị na-ekiri anyị ma gwana anyị onye bụ na ebe isi. Afa m bụ Maazị Osinachi Ani. Abụ m onye Enugu a. Maazị Osinachi Ani, anyị batara na ahịa Ogbete Enugu, ọ bụrụ na ebe niile tọgbọrọ chakoo, kedu ihe kpatara ya? Tata bụ 30th May 2026. Okay, my brother, welcome. Ihe kpatara ya bụ na anyị na-erute ndị heroes ndị nwụrụ anwụ maka iwere onwere onwe a na-azọ. So taa ka anyị na-erote ya 30th of May ka a ji erote mbọsị ndị otu anyị ndị na-azọ maka nwere onwe ụlọ ahụ. So anyị na-akwanyere ha ugwu tata. Anyị bụ ihe na-eme ya today. Ọ dị mma. Maazị, o nwere ụfọdụ ndị anyị na ha nwerela mkparịta ụka. Ụfọdụ si na ọ bụ ọchịchọ obi ndị Igbo ime ya bụ mmemme, ya bụ emume nọrọ n'ụlọ iji wee nye nkwanye ugwu nye ndị niile gbarala mbọ gbasara Biafra. Ebe ụfọdụ ndị mmadụ ndị ọzọ si na ọ bụ ụjọ bụ ihe mere na ndị mmadụ apụtaghị. Na uche nke gị, kedu ihe kpatara ya? Ọ bụ na ndị Igbo nwere ọchịchọ ịkwanye ya bụ ugwu ka ọ bụ ụjọ na-atụ ndị mmadụ? Ihe ajọ ejiri amaka, mana onye uche onye ọbụla adịghị ya njọ. Ụfọdụ na-atụkwa ụjọ otu isi wee kwuo, ụfọdụ bụkwa nkwanyere ugwu a ka ha si wee nọkwalụ. So ọ ya bụ ihe mere ya. So onye ọbụla wee uchiche obi nke ya. Uche obi onye adịghị ya njọ na ọ ka onye si wee chọọ. Mana nke bụ eziokwu bụ na anyị na-akwanyere ha ugwu. N'ụbọchị tata eji erote 30th of May bụ mbọsị eji erote mbọsị ndị nwụrụ anwụ maka omume Biafra. Ọ tata ka anyị ji erote ya. Ọ dị mma. Maazị, dịka isi mara na ihe kpatara eji wee kwuedo okwu Biafra maka na ndị Igbo bụ ndị a na-akpachapụ wee na-emegbu ha n'obodo Nigeria, ma ihe mekwaranụ eji wee lụọ ọgụ Biafra ahụ, ihe ahụ a na-eme ndị Igbo mgbe ahụ, a ka na-eme ya ndị Igbo rute ugbu a. Ụfọdụ ndị Igbo na-eche na ọ bụ onye Igbo bụrụ prezidenti ka ndị Igbo ga-enwe ndụ mara mma, ebe ụfọdụ si na ọ bụ nnwere onwe Biafra ga-eme ka ndụ ndị Igbo dị mma. Kedu nke iche na ọ ga-aka enyere ndị Igbo aka n'ime nnwere onwe Biafra ya na inwe Igbo prezidenti? Nke bụ eziokwu bụ na nnwere onwe ga-akara anyị mma. Anyị nwere onwe anyị ga-akara anyị mma. Onye ọbụla amala ihe ọ ga-eme onwe ya. Ghọtago? So iwere onwe ọ bụghị dịka mmadụ iwere onwe freedom amaka. Na onye ọbụla ibi onye na-agba bọyị na-agbagide bọyị, o mechaa owere onwe ya. Nwere onwe ya amaka. So anyị were onwe anyị fi na ọ ga-akara anyị mma. Onye ọbụla amalụ ka o si wee nọrọ. At least ịchọọ ime ihe ịma na ọya si na ị na-eme n'ime onwe gị. Ghọtago? So nwere onwe amaka. Mụ na onwe m sọpọtụ nwere onwe. Ọ dị mma. Kedụkwanụ ozi nwere nye ndị na-achị achị na ndị niile ọnụ na-eru n'okwu n'ala Igbo ihe gbasara nnwere onwe Biafra? Onye okwu m kwesịrị ikwu maka na m ga-ala ike ka ndị kwesịrị ime ka anyị were onwe anyị ka ha jee ije maka ya, maka na anyị mata na onye ọbụla iwere onwe gị nwere onwe amaka ifat, maka na onye ọbụla ime ndị kwesịrị ime ka anyị were onwe anyị ha gbaa mbọ ka anyị were onwe anyị, ihe ga-adị mma. Anyị ga-ewere onwe anyị aka n'ime onwe anyị na onwe anyị zọta ya n'ime onwe anyị taa bụ weta Biafra ụtọ anyị sachi ya. anyị firi na South East ga-amaka. Nwatago. Ọ dị mma. Kedụkwana ekpere ị nwere n'isi ndị niile gbarala mbọ maka ihe gbasara nnwere onwe Biafra, ma ndị nwụrụla anwụ n'ime ha ma ndị dị ndụ, mmadụ dịka Maazị Nnamdi Kanu? Kedu ekpere ị nwere n'isi ha? Ekpere na-ekpe n'isi ha bụ ndị nke nwụrụ anwụ ka Chukwu na mkpụrụ obi ha, maka na ihe a na-azọ bụ nwere onwe wee nọ na dị nwere onwe wee wụọ. Mana m na-akpọkwa na Maazị Nnamdi Kanu na Chukwu ga-agbakwa ya ume dịka o si wee kwudosie ike maka nwere onwe, maka na ọ bụrụ na ọ kwudosie ike na nwere onwe, o kwesịghị ịpụta ebe ahụ. Ọ bụrụ na onye na-achọ ọchịchị obi nke ya ma ọ na-achọ na akpa nke ya, o kwesịghị ịpụta ebe ahụ banye na, mana ọ na-achọ ka ọ dịrị anyị na mma. Ọ da-azọ sọsọfọ onwe ya, ọ na-azọfọ nwere onwe Biafra niile. So ana m asị ka Chukwu gbaa ya ume ma nyekwara ya aka, nyekwa ogologo narị isi nke ọ ga-eji wetakwa strọgụ nke ọ na-azọ n'aha Chukwu okwu abịa ma. Ọ dị mma. Maazị Ani, daalụ maka inye anyị ohere ka anyị na gị nwee mkparịta ụka. Ya mara gị mma. Udo dịrị gị. Papa, ekelekwa m. Good morning, sir. Ọ dị mma. Biko kelekene ndị Igbo ndị na-ekiri anyị ma gwa anyị aha gị na ebe isi. Ekene m ndị be anyị, ọ be anyị ka anyị nọ. Ọ dị mma. M na onwe nke m bụ onye Uti. Abụ m onye obi na-agụ n'Uti. Aha gị kwanụ? Aha m bụ Christian Ọ dị mma. Agụ.
Maazị Christian Agụ, Ya. kedu ihe a na-eme tata? Kedu ihe kpatara na ebe niile tọgbọrọ chakoo na Holy Ghost bụ ebe kachacha ekwo ekwo na steeti Enugu, mana tata ebe niile tọgbọrọ chakoo? Kedu ihe kpatara ya? Awụ ụbọchị tata bụ ihe gbasatara Biafra ka a na-echeta. Awụ ncheta Biafra, ihe gbasatara Biafra. And ọnọdụ Biafra ahụ ka anyị ka nọ n'elu ya. Anyị ka nọ n'elu ya. O bebeghị. So ya bụ ncheta ka anyị nọ tata. Onye nwa kpatara ndị be anyị ji wee nọrọ n'ụlọ dịka esi wee kwuo. Onye ọbụla nọ na-abịa maka ncheta Biafra 30th May. Onye kpatara ụzọ niile ji wee tọgbara otu a. Ọ dị mma maazị, ma ihe gbasakwara nụ 30th May a na-ekwu okwu ya, ile anya ihe ndị Igbo na-agabiga mgbe a lụrụ agha Biafra ka ha ka na-agabiga wee ruo ugbu a. Kedu ihe ị hụtara na ya bụ 30th May nke a na-eme emume icheta ndị niile nwụrụla maka ihe Biafra, ma ndị ọzọ na-akwadokwa ime ihe emume ntuliaka na 2027? Kedu nke iche na ọ ga-aka bara ndị Igbo uru n'ime Biafra na elekshọn? Ikwu eziokwu, Biafra abịaghị na nkịtị. E nwere ihe kpatara Biafra, and ihe ahụ ka dị ọtụrụ anyị enweta ya bụ Biafra. Enweghị ihe ọzọ ga-enyere anyị aka na-abụọ ma anyị nwetara data Biafra. Ya bụ na ị na-eche na onye Igbo chịa, enye onye Igbo ohere ka ọ chịa Naijiria, na ọ gaghị eme ka ihe dịrị ndị Igbo na mma? Nwere onwe bụ ihe ga-eme ka ọ dịrị anyị na mma. Ọ bụghị ọchịchị Biafra. Inwe anyị nwere onwe anyị bụ ihe kachasị mkpa. Kedụkwanụ ozi ị nwere nye ndị Igbo niile gbasara Biafra, na kedụkwanụ ekpere ị nwere n'isi ndị niile bụ ndị gbarala mbọ n'ihe gbasara nnwere onwe Biafra, ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ? Ekpere m bụ na iwu bụ na anyị ga-enwerịrị Biafra. Ọ iwu ka ọ bụ. Mana ya amaghị ụbọchị ọ ga-abụ. Ọ uche Chukwu ga-eme. Mana ọ bụrụ maka inwe Biafra, a ga-enwerịrị Biafra. So ekpere m bụ na ndị niile gbara mbọ maka Biafra, ọ ga-abụ ngọzi nyere ha. Ndị ka na-agbakwa mbọ maka ya ruo tata, ọ ga-abụkwa ngọzi nyere ha. Ha ga-enweta ya n'ụbọchị ọ ga-abụ ka anyị amabeghị. Ọ dị mma. Yes. Nna anyị, daalụ maka inye anyị oge a ka anyị wee nwee mkparịta ụka. Ya mara gị mma. Udo dịrị gị. Ngwanụ udo ka anyị na-agakwanụ.